Mucho. Adam Erio Buhari di meju. Kuro bi so ike la ndokwa.
Chinere nwa. Nwere ndị na-eleta ha nne. Chinye nwa letere. Chinye nwa letere. Mkpụrụ ọbụ siri ike na nkọba ahụ. Ije bụ ije ọma. Ije ọma. Ntụọrụ m ugo. Chukwu na ala mkpụrụ ọbụ na ntụọrụ m ugo. Ụtụtụ ego. Yabala ndị ọkpa. Nekwa mụ na ụmụaka nwụ. Ọgụ ide Adam lady go brali. Ilugo. Amara Chineke le duwa. Amara Chineke le duwa. Bara mbale lilo. Yuba de ye ka rongo. Ka jote. De me daro. Dalando pa. Dalando. Jiu biara ka jiu. Homa. Ayezere hoshile. Lanya hore kelo. Idioma. Babala elugbe. Apa nchila me a abo e mo dika mo ya e go bunya e go boli apa Ebe ọ masịrị Chukwu ya ọ ga-adị otu a. Ọ masịrị gị na ọ ga-adị otu a. Ebe ọ masịrị gị ebe ọ masịrị gị na ọ ga-adịrị anyị otu a. Ebe ọ masịrị gị na ọ masịrị gị. You. Maybe. Hey. Don't phone.
Anyị nọ n'ihu ndị nwe mmadụ na-abụ nọ n'ihu moto ọ bido ihe ọ nọ n'ihu Agam. Also, no, those are
Okay. I'll go. What do you want taking time like I lose it on idea. The man is on. Get a one. Yeah, we live there. I don't know about time we live there. Maybe next time we live.
Uche. Uche na-ata pụlere ndị ahụ. Uche. Na-apụ n'okwu na ahụ. Ịma na ojiri badịga na ama ọ ndị nkwụ bụ ojiri bụ pụta onye nke atịrị ha ga-anwụcha na ndị okwe mgba spat ka enyegote kwụ ọzọ ebe a na-ere ebe o kwesịrị egote mkpụrụ nke a bụ nke a ọgwa ọtọ m egbu m nke a tie gị ihe kwete na na ọ ga ebe a o tokwuru na jide na ndị mma awọ chekwara na 22 kịta 17 a ga na-ekwu nke ebe a ka anyị tinyere shiri ata nke ofesi one ebe nke a ka anyị nọ gbafere ọgba ntị gbara anyị gbata mgbado takọta mgbago ama na jọjọ na gbafeta sị na eto na mgbado ọkọmọdụ jigasị ebe ahụ lakiri ya afụkwe nwa iji ring ambulance aka
Nwa Igbo ovu ozu aga. Mba. Gunno ka ihe a ahụke ihe ndụlụ elu. Hụ ụzọ si isi ugo. Ọgụ ka mma. Obi bịa nyeli aka mere akpata bịa nyeli aka mere akpata Malalino. And we should have.
What do you mean to be this? I don't know where you can have my young.
Ya nọbekwara mgbe a nọ n'ime 22. Your brother who your brother came outside for who he did a message there. No.
I didn't answer anything. I didn't record anything.
Bohana. I'm not para. Tu cara io ma che video. Io ma che video to. Io ma che video. Tu ma che video. Just Bahan. Ya CJ. What's the phone, guy? I don't know how I'm or the worst. As no know about this, no, this is the worst. I don't about this man, Jim. Oui, on va. Ça va bien? Oui, on va. Ja, może. Ichide chinchi m enwetara ile atakwa chinchi mara echi
anya gị. So, all can correct really before. Okay, now Rocky, you got the one. Now Rocky, you got the one. Okay, now you go. One more guy with the break. You need
this very thing.